Ya bụ gịnị? 10,000 puku iri, 100,000 otu puku narị, 1 million otu nde. Ndị ọgọma na-ege m ntị, kedu ka ị mere, kedu ka ekesi anya, kedu kwanụ ka mbazi si egwu ji? Eji m n'aka na ọ na-aga nke ọma, ma ọ bụrụ na ọ naghị aga nke ọma, nwee ndị nọ bụ nwa mgbe nta, ya bụ ihe dị ọkụ ga-ajụ. Afọ m bụ Ọmalịcha Ala Igbo. Ya bụ isiokwu anyị tata bụ ọnụọgụgụ, ya bụ ọnụọgụgụ n'asụsụ Igbo. 0, 0, 1 bụ otu, 2 bụ abụọ, 3 atọ, 4 anọ, 5 ise, 6 isii, 7 asaa, 8 asatọ, 9 ite, 10 iri. Ile anya ugbu a ịfụ na anyị bidoro n'efu. Efu, otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, 9 na iri. Ọnwụ ya nchọ ka ịghọta, gị bụ onye na-ege ntị na-amaghị ọnụọgụgụ Igbo, gee ntị ka m gwa gị. Mgbe e ruru n'iri a, ihe ọzọ dị ma ọ bụrụ na agụcha iri bụ gịnị? 11. Nee ka ị ga-esi wee chọta nwo 11 a, chọta mkpụrụ okwu dị na 11. Nke bụ eziokwu bụ na ọ bụ ihe dị na ihe ndị a dị ebe a bụ otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ na 9 ka ị ga-eji were mee gịnị? Were na-agụ ọnụọgụgụ ndị ọzọ ị ga-agụ. Gee ntị, chere ka m kọwara gị ihe mụ na-ekwu. Ile anya ugbu a, nke a bụ iri. Iri apụta 10 plus 1 bụ gịnị? Bụ 11. 10 plus 1 pụtara 11. Yawo, iri na otu. Ịghọtago ya? Iri na otu pụtara gịnị? Iri na otu. Iri na otu pụtara gịnị? Iri na otu. Ọ wee bụrụ gịnị? 11 ga-abụzi iri bụ 10 na iri na otu. Ịghọtara ya? Ya bụ ihe dị ebe a ka ị ga-eji wee gụkọọ. Enye gị ọmụmaatụ ọzọ. 2 bụ abụọ, 10 bụ iri. 10 plus 2 bụ gịnị? Bụ 12. Ịbịazie isi 10 bụ gịnị? 10 bụ iri. Plus a bụ na 2 bụ gịnị? Abụọ. Ebe a ka isi nweta iri na abụọ. Chetakwa ka itinye ha kpọm ọghọ mkpụrụ okwu ọzọ. 13 iri na atọ, 14 iri na anọ, 15 iri na ise, iri na asaa na isii, iri na asaa, iri na asatọ, iri na 9 maọbụ 9 maọbụkwazi 9. Mana ihe mụ onwe m dere ebe a bụ 9, ya bụ iri na 9. Ịghọtakwara ihe m na-akọwa? O dokwara ya ihe m na-ekwu? Ka anyị fichaa ya wee banye na 20.
20 bụ iri abụọ. 20 bụ iri abụọ. Mana ọ bụrụ na onye amaghị, o nwere ike ịgbagwoju gị anya. Ọ gbagwoju oge anya, i chere na ya na iri na abụọ bụ otu. Iri na abụọ. 12 bụ iri na abụọ. 20 bụ iri abụọ. Na anwa adịghị ya. Dịka 10 si bụrụ iri. 10 plus 10 ọzọ bụ gịnị? Iri abụọ. Nke a bụ otu iri, ya bụ 10. Nke a ga-abụzi iri abụọ. Etu anwa ka ọ dị. 30 iri atọ. 40 iri anọ. Ịghọtara ya? Ịghọtara ya? O doro m anya na ị na-aghọta ya. Mana ka gịnị bụ iri? Tupu anyị amara ka oke maje na iri atọ na iri anọ ha, ka anyị kọba iri abụọ ọfụma. Ebe nke a bụ iri abụọ. Dịka m si kọwara na mbụ, akọwara m na 21 ga-abụzi iri abụọ. Dịka m gwakwara gị, cheta na m gwara gị na 1 bụ otu, 2 bụ abụọ, 3 bụ atọ, 4 bụ anọ, wee gụrụ gabazie. 21 bụ iri abụọ iri abụọ na otu. 21 iri abụọ na otu. 22 iri abụọ na abụọ. 22 iri abụọ na abụọ. Kpọmkpọm. Etu ahụ ka ọ dị. 23 iri abụọ na atọ. Ịghọta gị ya? 23. 24 iri abụọ na anọ. 25 iri abụọ na ise. Iri abụọ na asaa. Etu ahụ ka ọ dị. 30 bụ iri atọ. 30 bụ iri atọ. Iri atọ na otu. Iri atọ. 31 iri atọ. Iri atọ na otu. Etu a ka ị ga-esi na-agụ. 40 iri anọ. 50 iri ise. 60 iri isii. 70 iri asaa. Iri asatọ. Iri iteghete. Wee ruzie na 100. 100 bụ otu. Otu narị. 101. Otu. Chetakwa ka m si kọwara gị na mbụ. Asị gị otu narị na otu narị na gịnị? Na otu. Ama m ka na-aghọta na-ekwu. 100 bụrụ otu narị. 200. Nke a bịazi ebe a. Narị abụọ. Ịghọtara ya? 300. Narị atọ. 400. Narị
anọ. Etu a ka ọ ga-adịzi gaba. 1000 pụtara gịnị? 1000 otu puku, 1001, 1001, otu puku na otu. Etu a ka ị ga-esi ya, otu puku na abụọ, otu puku na atọ, otu puku na anọ, otu puku na ise, otu puku na isii, otu puku na asaa, otu puku na asatọ, otu puku na iteghete, otu puku na iri. Ọzọ dịkwa ka ibi ya, ihe dịka otu puku na iri ise, otu puku na iri ise. Mgbe e leziri anya kịta, ị bịa sie dịka 1200. Gịnị ka ọ ga-apụta? Otu puku na narị abụọ. Asụkwala na ọma kụziere gị. Agbara m mbọ. Agbara m ọbara dịka ikere wee kụziere gị ọnụọgụgụ. Ka anyị na-agakwa n'iru. Ọzọ dịka ịbịa wee bụrụ. Ka anyị gụọ 10,000. 10,000 bụ puku iri. 20,000 puku iri abụọ, 30,000 puku iri atọ, 40,000 puku iri anọ, 50 puku iri ise wee gara gabazie. Ka anyị were 100,000. 100,000 bụ gịnị? Otu puku na 10,000. 10,000 puku iri, 100,000 otu puku narị. 1 million. 1 million bụ otu gịnị? Ngwaka ngwazie gị. Otu nde. Ya bụ gịnị? 10,000 puku iri, 100,000 otu puku narị, 1 million otu nde. Ịghọta? Dịka ị maara na ọnụọgụgụ anaghị agwụ. Ọnụọgụgụ bụ ihe a na-akpọ agụkata agbawa. Depụtara m ihe ndị nke a. 1,250, 4,999, 'Four ya bụ depụtara m ya. Onye mbụ ga-ebu ụzọ, onye mbụ nwetachara ha ncha, aga m enye gị ihe nrite so ya. Daalụ maka isonyere m. Ana m ene anya na ị ga-esonyekwara m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.